In Jesus' name. Amen.
And I stop. Oh, there you go.
evangelist. Asebe shigro ke shila wutu. Mbabere no wan ye mezuru mezu. O shila so ba fata an san ga ba fuka na so lo an gi shi mu lo fuka. Ayo nchawani birubu ya. Chibu abo henwenwa. Opulo nyam, owo nyam, anya loro. Agora ri kuchi. O tiro na la ka do tubu ya. Ni jabra ebre kan de ma. Ni no brisha moto kranya. Ayam na tunu no kwa heji kwa wonu no wan. Onye kana aro fo wori. Uno ne kwa heji buri ya. Ogo dro na mo he he adre na ma. Ai shunu le ya. Uche. Oh ma unu nwanyị. Je ba papa tubu. Ka ono hụkwara ahụ. Ozukwara ozu. Ọtụtụ oge a na-ebubata igwe ya na mkpirisi abịrị ụnụ ọkwa ka ị gwara wee chie na chi ihe ezi ọwụ ikike unu nyere m ana m agasi ya mba nke ọma na mbụ nna m nwere aha ọ kpọrọ ya eyi mgbe aha a na-asị na a na-alụ ụwa amadị mma wala alọkwa nwanne m nwaanyị anọ nga papa m gwara m na ochi ụmụ oke ebe ibe nne ya abịa n'aha ya wụ dị mgbọrọkọ n'aha ya wụ dị mgbọrọkọ bụkwana ihe narị ya aha rumebu ọkpụ ala abụrụ Uluofoegbu n'eziokwu I'm going to be a young equal for them. I got go up for ya. So now, all in Morocco, Uluofoegbu, Nene, hello, hello. So here I have him. I forget him again. We are going to get relique. Ngwa anya hụra gị otu edi ọwụ otu edi nweghị nnọọ ntụgbu ọbụla ụmụ ekule ewefu hụrụ ụkwụ ewefu hụrụ aka izuru oke ugbu a anyị akwadoro ndị ụmụnna m anyị akwadoro ngwa ka ị bịa laruo ụmụ ekule ebe anyị kere gị ihe akụ mgbe ahụ aka ndịra nwata ha bekwara asị m aga m ịdụrụ ya laa di I may be a lad here, every meji. Don't me allow up on it. A measure for my life. Then, measure the cool log, get who log to them. The cool log on night, get you to them. The cool we put in the dim, get him to them. The cool we drop one, get you to them. The battle, watching it and I have you. Now, Hank and none and go on and come on. If you have my money, Okolecha my money. That don't know. They are about to buy a Bedanya Catachalia. Roman Nagala Bagge, or Aya Mulare. Did you get Futere, the Jin Nage? Aya Spanage. They kill about the program, Kachileke, Drogiluto. Do question Logiluto. No, since you buy a pane. Ogbuaka na biri aka nka ebe nọ n'aha Jizọs anyị agaghị nwụchu ọnwụ ndị ga-aga anwụchukwa n'ọnwụ Chineke duo gị n'udo n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị okay Reverend oggi
enye go to we ri Enye go bu ahụ. Adịghị ọja ala nkwa, ọdịghị ọja ala nkwa. Otu oja akwa. Nganye dị apụ. Gozu ole. Ono wanda. Gbakwa la ha ga na shozu ole. Bịa taa n'ọjị o. Ya ta no jibi ko nta nka. Ya wee sọ na
Obo mama no. Anya yola. Ne wa ho nwanne nu nwanyi nwunye dedo nu na nwunye nu. Owo ya. Dolo. Anyị lọtara kwede fụlọ ụzọ because chirikwa onye ma ya atụ nguzo. Anyị afọ nwekwa asị nwekwa lekwana nwaanyị n'onye anyị mgbe ahụ. Oku akpọlala wala. Unu lekwa ma hele ha o ha kpere ha na kpere mgbe ahụ. Ya azakwa. Akala nye. Ọkpọla man! Onye wụ nne ha chief igwe. Nne lele na nna Ogbuaka lara azụ. Anya ayo ho ni. Odi Ogbuaka. Asha ha wadi Ogbuaka. Ọkụ Ogbuaka na akọ. Odi Ogbuaka. Ogbuaka. Onu le pe ọkụ a. Mgbe anyị gakwara ni. Ha si ma ya akpọrọ ọwụ ihe nọ ndị akpọrọ ndị. Ekụkwara anyị ọjị ha sha ya ekwereke. Ka onye kpọtụrụ ha. Ndị na ofere onye hall, onye ma ọ dị ahụ. Onu le pe ya. Chia, okay, sek chia. Le pe ya. Una ayo. Ogbuara mama no. Ikule ibe kwezu onu. Dolo kiawo ke iba kwale ke o celebration of life. Sama mlele de hanko ajitere for today. Okay, tola. Biko ebere ile ekpe wo ọnwụ ya ka o wetara anyị ogologo ndụ. Ahụ isi ike, ihe akwa ihe enwe n'aha Jizọs. Amen. Ụmụ ya ndị family ya ga-anọ nọfekwa otu ọ nọ n'aha Jizọs. Amen. So, ogologo okwu adịghị mmalụ ụka mgbede. Chairman ndị ụmụ ele otu ụka. Je Ogbuala man. Bien. Zone. Ụmụ ele manuel. Dolo iyo. Okwele. Ewu nne nke okwukwe. Yes. Ikwesịrị ikele ụmụ efule lọkwala ụmụ efule ụmụ elele. Ụmụ elele ọkwala agbachi nkwenege nkịtị he mere gị meba gị mefụta gị ihu. Taa ịlalaje ọwụ ihe ọṅụ iru eji ndị otu ahụ. Biko nga ya fụrụ ya ehigbere 105 ka m enwetakwa ya ahụ isi ike. Ọ dị mgbe anyị gara bichi nke obi Uluofoegbu n'ụlọ ya na-arịchakwa ihe ya kopukwu anọrị ma ya biọma na ya akachi n'ụlọ ya dịgịla anyị ihe ya chi biko ndị so nwere ụlọ ọwa ọṅụ ha ịla aga ịṅụ taa ọ celebration of life. Ana m ekele unu n'aha ụmụ elele anyị anabatala ya. Ọkpara ya nọkwa n'ebe ahụ. Anyị ga-ekwu ebe ahụ gaje nye ya the prop. Ọ dịghị ụta gị shigo onye gara shigo ọnụrụ. Anyị gaje ebe ahụ ọkpara ya nọ. Akwụkwọ okwu ya. Ihe okwu. Onge. Ọnụmụ ya. Elekwụsị ebe ahụ ga-adị mkpa.
Thank you. Gawa. Ahead, gawa oh. anyị agala mezuo onye niile
Where's it in? At 1:05, then the money no go. How will you celebrate your life and time? Or when? Jesus Christ, when you're mine. I want my family. The immediate family. Let's go, please. Let me give you Let's go. Let's go.
going. Nene. Nemo. Noma. Eyo. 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 Umbe kwa ala sege yo. Omo nna ge sege yo. Eyo. Anyị sege ka iche gị nke ọma. Onwekweghị n'ihe ọbụla ga-abụ ụbọchịla ụzọ gị. Ịlọ. Ka Chineke nara mkpụrụ obi gị n'udo n'aha Kraịst bụ eze anyị. Why, madam? We are moving. It's in the camera. Perfect. Yeah. Chairman, I get you. We are already behind. So, the drum master is here live and direct to make sure everything gonna here. Oh, the drum master, you're too much. You're the director of the media. Today will be a different day together. You go make sure that you make sure that you go get to no time. Make sure.
bless Mrs. Uluofoegbu patient Onuekwuzunma Ogbuaka maka okwukwe nke ikpeazụ ofufe ijege nke ọma. Ya mere anyị nwere ofufe a na-enyefe n'aka Chineke n'okpuru anyị. Were anyị kwara ngwa ụlọ nke ezi omume, ngwa ụlọ nke nkasi obi, ma n'aha nke Nna na Ọkpara na nke Mmụọ Nsọ. Processional hymn abụ mbata abụ iji ekpere Chineke abụ 195 Methodist Hymn Book 468 page 3. Chukwu ka m nọ nsọ gị n'udo nsọ gị. Mmadụ niile ka ebido ọrụ anyị na-abịa. Mgbe onwe m mmelite n'ọnwụ na ndụ anyị onye na-ekwere na mmanwụ na nsị na ọhụrụ ga-adị gị ọzọ onye ọbụla nke na-adịghị nke na-ekwere na mmanwụ ọ gaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị nke abụọ. Jehovah nara ubah gahan Jehovah buru ihe atas rakosin kato.
late Mrs. Uluofoegbu, patient, Onuekwuzunma, Ogbuaka Eze, Nee Ofegbu. Our mother, grandmother, great-grandmother, patient, Onuekwuzunma, fondly known as Dam and Dao Uluofoegbu, was born on January 8, 1919 to the family of the late Mr. and Mrs. Ofegbu of Uluofoegbu, Ogbuaka, Inomana, North Local Government of Abia State. She married grandfather, great-grandfather, Mr. Samuel Ogbuaka, in Onuekwuzunma at a young age. Together, they had 9 children, though only 2 survived and were blessed with many grandchildren and great-grandchildren. Though she had no formal education, her grandmother, mother, great-grandma was incredibly hardworking. Her hands were so blessed that she engaged in various small businesses to support the family, providing food and even sending her children to school. After her great-grandfather passing, she became widely known in Uluofoegbu for her resilience, determination, and deep love for her children. Despite not having formal education herself, she was committed to ensuring that her children received one. Her mother, grandma, and great-grandma was a devout Christian. While her health allowed her, she attended church services and programs, actively participating as a member of the Women's Fellowship at the Methodist Church in Uluofoegbu. Her devotion was honored by the church on 2 occasions, where she was recognized as Mother of Faith and Isn't. Even as a widow, she played an active role in community development projects, diligently paying her dues. Though she had her share of conflicts, she was beloved by most, known for her love of peace and her encouragement of harmonious living. She maintained strong bonds with members of her age grade, particularly the Ome age grade, who provided much needed support during difficult times. Her mother, grandmother, and great-grandmother was a dedicated entrepreneur, traveling to various local towns to engage in trade, a pursuit that provided for her family and earned her respect. Later in life, as circumstances improved, she enjoyed more stability. She spent time with my uncle in Port Harcourt, stayed with my uncle's in-laws in Aba, and even lived in the United States for about 5 years with my uncle before deciding to return to Onuekwuzunma, where she lived with my youngest uncle in her final years. Our mother, grandmother, and great-grandmother's journey was long and fulfilling, and as the Bible promises, her later days were indeed better than her former ones. She accepted Jesus Christ as her Savior, and at the age of 105, she peacefully answered the call of her Maker. To God be the glory for a life so fully lived. Praise the Lord. Chineke ekele anya agha ekele para Chineke ekele Praise the Lord. Hallelujah. Obi dị m ụtọ iguzo n'ebe a taa, mana eguzo m n'aha diọkpara anyị bụ Madumere Jonathan Ofegbu. Ọ bụ onye nguzo n'aha ya ịgba ama gbasara nwanne anyị nwanyị bụ Uluofoegbu. Ekele dịrị Chineke onye pụrụ ime ihe niile.
na age ya nke mbụ ọ nọrọ na ndụ a 105 ọ dịghị mfe ma ọ dị n'ụbọchị ọma n'ụbọchị ọjọọ a na mmadụ ruru ogo a 105 years. Aga m asị ọnwa ezi omume ya n'ihi na ọ bụrụ ọbụghị otu a ọ dịghị mfe mmadụ nọrọ oge a o were onwe ya nyechasịa Chineke n'ebe kachasị elu. O sikweghị n'ebe a naanị nwe ebe a lụrụ ya Uluofoegbu, o si n'Uluofoegbu ọkpọala ebe a mụrụ ya. Ọ dị onye ọhụrụ ya le ya mgbe ọ na-eto agbọghọ tutu ruo ogo ịlụ di ya lụrụ di n'Uluofoegbu. Mgbe ọ lụrụ di n'ebe a, o nweghị onye ọ bụ ya le ya n'ihi na o nweghị mgbe ndị Uluofoegbu si anyị gbata na lekwe ke nwanne anyị nwaanyị metere. Ọ dịkwaghị mgbe a sị ya lọta lekwe nke o metere. O biri ndụ ya nke ọma takwa n'ahụhụ zụọ ụmụ ya nke ọma. Chineke nyekwere n'ihe aka ha bụrụ ihe ha bụ taa. So ọ bụ ihe ikele Chineke ekele nye immediate family ya ebe ọ dị ukwuu. Now o nwere otu ihe kachasị ihe niile nne Uluofoegbu mere n'ezinụlọ o si n'ime ya. Ihe ahụ bụ gịnị? Diọkpara nna anyị nọ ndụ taa ọ bụ nne Uluofoegbu, n'ihi na nne nwanne anyị nwoke a wụ diọkpara nna anyị hapụrụ nwanne anyị nwoke almost at the age of 4 months. Ọ bụ nne Uluofoegbu ọ ya nwa kpọrọ ọkpara nna anyị a zụgide ya bụrụ mmadụ bụrụ onye ọ bụ taa. Eleghị anya sị na ọ bụghị nne eleghị anya diọkpara nna anyị a gara anwụkwa at a tender age, mana ọ gbalịrị hụ na diọkpara nna ya nọ ndụ ruo taa. Ọtụtụ ndị sefụwo ndị Uluofoegbu ebe a amaghị na mmadụ mere Jonathan Ofegbu onye Uluofoegbu ọkpọala n'ihi na nne ji ya kwara nwanne. So anyị niile hụrụ ya n'anya, ya nwa hụkwara anyị n'anya. Nsogbu pụta n'ezinụlọ, nne na-agbasi mbọ ike ịhụ na udo na ịhụnanya na ịdị n'otu dị n'ezinụlọ Ofegbu. Onye nyere anyị Uluofoegbu nne o meela dịka ọ kpọrọ ya, anyị sị ka ọ nọ n'ọnwa n'aka nri ya n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Naanị ndị meriri n'ala, sọsọ ndị meriri gala n'igwe, ala ọma obodo Chineke, ọ bụ ndị meriri n'ala, ọ bụ ndị meriri n'ala, ọ bụ ndị meriri gala n'igwe, ala ọma obodo Chineke, ọ bụ ndị meriri n'ala. What is the Lamb? Hallelujah. Amen. Nwanyị a aha bụ Mrs. Uluofoegbu Patience Onuekwuzunma Ogbuaka eze n'Uluofoegbu. Ana m agba ama n'aha chọọchị dịka m siri mara ya. Nwanyị a bụ nwanyị ihe banyere Chineke na ụtọ nke ukwuu. Mgbe anyị bịara n'ala ọ na-akpa agwa na-egbu niile. Ha sola seti bụ aza atụ ụlọ chọọchị, ha na-ekwe aza ala ya olesi eji mmiri saa ya. Hallelujah. Nwunye anyị agbachara gọs ugbu a, ndị ya na ha so udo mgbe anyị bịara ahụ ha ka anyị na-ele. A na-eji ọchacha windo, anyị ọchacha ya ha bịa mee ya ka ọ bụla nwere mmadụ ha si mezube. Anyị na-enwe udu mmiri na chọọchị ha na-asụpa
mgbe o ruru na ọ ga-ebido gawa ọmụgwọ ụmụ ya bidoro nwa nwa. Nwunye ọbụla mụrụ nwa mgbe ahụ ahụ chọọchị central. Nwunye ọbụla mụrụ nwa ya bịa gwa m sị sekere maazị ya sị ya na-agaje transfa. Gba m ele ya anya sị na-aga transfa ịla n'ọrụ bekee ya achịcha ya chi nwa ya ha mụrụ nwa ya na-agaje ọmụgwọ. Haleluya! Mgbe ọ bụla ọ nọ ya bịakwaga akụkọ m sị na ya nọrọ n'ihu. Ya nọtụkwa obere ya gakpetụrụ Chineke mma mma. Ọnọdụ a niile otu na-ekele Chineke. Ya nọtụkwa nwa ya ọzọ mụọ nwa ya bịakwa ka enye Chineke. Anyị decha ya si na ya na-agakwa transfa. Ya kpọrọ m ahụ ndị niile ụmụ ya nọrọ mụọ nwa ọ gara ọmụgwọ. Ọ dịghị ka ọ na-atụmụra Chineke mma mma. Mgbe ọ bụla ọ lọtakwara ọ na-abịa atụkwara Chineke mma mma si alụtala. Meeting fellowship ọ na-aga. Agwa ha kpara mere m obi esie m ike n'ebe Chineke nọ. N'ihi na nne ya anyị agaghị a si otu ala mara Chineke awụkwa m onye. So n'ihe a na-ahụ n'ihe m hụrụ n'ebe ọ nọ anaghị enyo enyo ma ya na Chineke kpara mma. Amara na otu o si dabara ya taa ama m na ọ nọ n'aka nke Chineke. Ana m asị ka Chineke kasie ezinụlọ ya obi ma nye ebe obibi ka ọ na-ebe ahụ n'aha Jizọs. Verse 3. Eke unu ihe okike n'ọkụ ka oriọna unu na-enwukwa unu onwe unu yikwa nụ ndị na-eche onye nwe ha ka ọ ga-esi oriri ọlụlụ nwa taghachi na mgbe ọ ga-abịa ka aka n'ọnụ ụzọ gbaka n'ụlọ ka ha wee meghere ya ngwa ngwa. Ngọzi na-adịrị ndị oru ahụ ndị mgbe onye nwe ha ga-abịa ọ ga-ahụ ka ha na-eche nche. Ezi asị m ụlọ na ọ ga-ekenwe ya ihe okike n'ọkụ mee ka ha nọdụ na nri. Ọ ga-abịa kwadere ha ozi. Ọ bụrụkwa na ọ ga-abịa na nche nke abụọ, ọ bụrụkwa na nke atọ, hụkwa ha otu a, ngọzi ga-adịrị ngọzi na-adịrị oru ahụ karịa na ma unu mara nke a na ọ bụrụ na nna nwe ụlọ abịa mara oge awa onye ori ga-abịa, ọ ga na-eche nche. Ọ gaghị ahapụkwa ụlọ ya ka ekwupụ ya. N'onwe unu bụrụkwa ndị edoziworo n'ihi na n'oge ahụ nke unu na-echefu ka nwata mmadụ ga-abịa. Ịdawesi ya sọrọ n'ebe a ọ kwụsịrị ka Chineke mere ekele n'aha Jizọs. Onuekwuzunma eze Ogbuaka. Mgbe ọ gara US, o nwere abụ ọ na-abụ na chọọchị, ọ na-abụ na ndị mepere ụlọ. Afọ ahụ anyị kpọkpọ mmiri agụra gị ọsọ gara ọ ga-akụkụ ụlọ mma isi ahụ na nga nwụsị. Ndị ya ma agụọ ọcha dị ụlọ abụ ahụ Jehova ide pute bebano Jehova ide pute Jehova ide pute bebano Jehova ide pute
You are there was a shock to me because you died in my presence in my mother's house in Mumbai. Although you have already told that you are ready, but I never came here to that because I still needed to hear my death. But God who knows everything did his will, so I cannot question God. You are such a good mother. You love all your children with equal love. You did everything to make sure that we succeed. You borrowed money to pay for our school fees with the help of my other sisters. Left charity at that time. Who's supposed to be here with me? But death snatched her. So I cannot argue. The children are here with me, celebrating life here today. You were my greatest destiny is that you accepted Christ, and from the look of things, I have no doubt that you are the right hand of God as of now. I do, my mother, until we see the part no more. In Jesus' name. Yeah.
exactly what I was preaching a few days ago during the service of song at the Agomos family. Ebe Paul na wale Corinth. Chineke bo gebere na Chineke nkaso bi niile. Onye na-eji nkaso bi kama ha na nkaso ụmụ ya obi. No do na nke daba na ha wee ike bụrụ ihe nkaso obi nye ndị ọzọ. Mgbe ndị ọzọ lere ihe gabigara anya, lee some afflictions, calamity, storms of life, and in prayer campaign, Bamia Maju Dora, Nibu to be none of the way, and you see, and say, no loss down. Nahanga Rube, 9 children, and Ian Tabana, Amanadat, she buried son. Yet, they put you. No, home. And then no more. Lekota Kwaya, Gama Labeke. Okay? Yablo Simba. Ba. Odigo Bim Jedia. Obio Panka. Chineke Mejolam. Ano, can you hear me to name it? Ogaralamu. Manawanya bu wanya nkokukwe. Wanya bu wanya si Chineke were over. Aha Jehova bogene. Yama Chineke ana emejo mmadu. Ye megbara ndị ga fọdụrụ ya. N'ụbọchị taa. Nọrọ na-enye ya ezi ole. Ecclesiastes chapter 6. Ecclesiastes chapter 6. From verse 3. Ọbụrụ na nwoke amụta nwoke ụmụ ise dịkwa ndụ ọtụtụ arụ ụbọchị nke ahụ ya wee baa ụba ma afọ adịghị eju ya na eju mkpụrụ obi ya n'ezi ihe ọzọkwa ọ dịghị olili dịrị ya a siwo m na nwa mụkwara nwoke dị mma karịa ibe ka onye ahụ andọsịkwa ma ọ bụrụ na enye ya ezi olili proper burial decent burial. I don't know how many people are going to get that. Maybe you read it for me. Ecclesiastes 6, verse 3. Verse 3. Yes. If a man begat 100 children, and live many years, so that the days of years be many, and his soul be not filled with food, and also that he have that untimely birth. That untimely birth is better than he. Untimely birth, one ground, estate birth. Não só de dentro do ar, do outro, mas na igreja do homem ainda. Ele provavelmente burial carrega. Uma das coisas só decent burial. Onde ele organiza. Body is the lamb. Igusina chinegane ejimatu. I don't know the member of God. Obina Bawa, on the Gagasena, Iheni de Membela. Remember this woman here, very seven. Nadi whatever perseverance. I didn't know. Oh, one got us so long suffering, and we don't know how long. Okay. You live in Bible, they go down. Who totally see him and what? Where? Igwe niile ga-aga n'ụzọ. Ọdụ onye ga-ata n'ụwa. Ọ dịkwala onye nwụrụ na-atụbara ya mmadụ.
Ode kono je amune wure mansion ya to mare. Ode kono je amune wure moto ya de ganja na ba egi. Kama na ke kile ka mo we. Ana se SUV 150 million. Ko ya da pa na moto. Na bilia. Over that 6 feet. Na nige ga ga de. 6 feet. Bugi India proper burial we have to do. We are not like you that. Mama or mama neya. Swine. Credited to her. Ola uhira da Bible age de kam na Bible. Na wanya ka boro nwa neya. Swine now we have it. Onye mere ka mana ne ba ya kwa di opara na ya nenne ora ya ori ma wo no ta malo le kire ta bua ko ori hen mo opro tu memba mo ihe di ga do to me ma pa ya so ne le ta ya ta to bi ka kele mo ne. And the woman is over the side of the walk. And the young one. So, Onuekwuzunma like Jesus. Jesus is your also. Well, about 105 years. Yaga transfer, yaga transfer, station abala hiyo yala omuga mama Onuekwuzunma amuga anoda no we big God we get at it I am not guess on that way and I dey go so now say no we can no we aga what is no laws na Jesus Christ and I said now mama has sacrificed for this family ni omo unu dede dubwa una aga ni omo na Jesus Christ. If you believe that, shout it louder, amen. Don't stand by the grave of your children. It is better this way that ndenge na omo haka no say gaite diku no bela na dinde bara no yele sino la una gala Chineke kudo gano yelo oge chekun uno gelo ne sino no do oge jeba ogologo na wike chono ma bana hakerna na kobara na kemonso
Amen. Thank you. Thank you. The back. Women's Fellowship. We are the light of the world. We are the light of the world. Women's Fellowship. Why do you okay that make the matter name? Because men are light again. I na say say no that. That name teaching one here and then the kata ndi obian. I na me participate in the grace that God has given to mama. Now say ka you ever time. Oga go guy na Jesus. Amen. Mama kami kalau mau kami ini mana kami ini kue macam ni mereka pun penjaga itu yang mah. Orang bantu ni nama
na proprio quel mondo da davanti a noi home. Kai me di uomo elu ai ku biela ni kamu yo kuna dia omoka age yo mo ha they will not bury their children ada awak orang nak they shall not lie by the grave side of their children. Nah, Jesus Christ aina etesinola niluchine Deju we pagireke ka oku ka monso bena mizu ne isezinola na Jesus Christ ikai kuloku dipanyeleka onyemine mobona ili mwaya mobomoya obo nke mama ebule oga debo to ada Jesus Christ mwaya ebe ko no da weapon there ya we no we mi moma ya ne onye na na Chineke ai na ejo mo bide n'irodi dịka ha na-aga n'ihu n'olili ha ụzọ niile emechiri emechi ga-emepe ebe ọ bụla ọchịchịrị nọ n'ụbọchị ndị ya niile ihe ga-achawa okporo ụzọ ga-erubere ha isi bụ na anyị niile soro ha nọ n'ọnọdụ a n'isi niile dị iche iche anyị na-etinye unu n'aka nchekwa ọma nke Chineke bụ unu ga-aga okporo ụzọ ga-erubere n'isi n'aha Jizọs Kraịst dịka onye ọbụla n'ime unu ọbara ya ga-awụpụ n'ụzọ dịka onye ọbụla n'ime unu ndị ntọrọ mmadụ ga-aga anyị agaghị anụta akụkọ ọjọọ ọbụla mere isi ọnụ ememe nke fọrọ afọ Chineke ka ozu rere nkeji agha ile ndị ọbịa anyị ga-ebibe n'aka gị na-asị mgbe ezinụlọ a ga-apụtakwa echi bịa n'ihu Chineke ya ga-enye Chineke naanị gị ga-anara obodo ba n'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ mụrụ na-achị na nwanne ya nwoke bụ High Chief Innocent Keretu mgbe ndị ọzọ na-apụ the second steward. I want steward 2. Steward 1. The remote is Josiah. What is that? If I know Wesley Methodist Church, Nigeria, or don't mean beside it. But I know all I come to Chinese, all I say. Also, I'm a member. Yeah, I'm a member like 5. This also other side. Now I Jesus. Only nearly after this our baby service. Wesley Methodist Church, who may play a full service. A new setting created in Omaya East Diocese. Or do you see? Only a little tiny. Can't that's the right. Only I know also that will be our presbyter, the very reverend Felix Ipetu of London. Only I know Chichi, hallelujah, morning ambassador of the police. Always you multiply your blessing. All the men can hear what you know back. But give you a God, the children that goes to the name of Jesus. Praise the Lord. Praise the Lord. And I make the church and members of this church. People to see
ana wele wele ni ha ni da he ne ba sa biya ba go over the back minister ministers ni le dara ono gela ta ba ma sa ne ba nde ba na nde kwa ono gela ta ba nde afu kwa nde ba ta ni ne elu no pia ndi o ko ni ai ga wa central school onyo central school afura ni da no era no ga ko ama ko eba ke ya eba ba di ni mare announcement o wona ila ba do ga nya ono ge ma ba ko ka ni to no ba to ikudo e ka ko zira ka e ga no ka onyo ma ni ko ta ni na na ti ko What is the land? They can get one. Okay. Oh, yeah, my mom. Yeah, he married my mom. Oh, my presbyter. One presbyter. Yes. One. That is my good friend. I don't know how much. I don't know what God is about. There we go. Body is the lamb, and they will believe well then. So, our traditional prime minister said, "One people, men, kuna watu, kuna watu, yangu kuna tapa, ya kaji, kuna wale nanti wale, mati ni kaya kau mati dulu, anak tu kaya kau, semua apa ni istri kau ni dulu ni. I cannot believe 105 years. I got the first order. I didn't hear what to buy. They were doing those. They why? There's a new Ogbuaka. This is not like this. Our Japanese one. I got as the moment all India and Ogbuaka. Now I will take a back and go to that. Oh,
anyị nwere ụlọ ewuru nke siri na Chineke, ụlọ a na-eji aka wuwe nke dị ebi ebi n'eluigwe, ebe ọ masịrị Chineke nke pụrụ ime ihe niile, ka o si n'ebere ukwu ya kpọrọ mkpụrụ obi nke nne anyị bụ late Mrs. Uluofoegbu Patience Onuekwuzunma Ogbuaka eze nke anyị hụrụ n'anya, onye hapụrụ anyị n'ala je, anyị na-ewere ahụ ya anya ala. No. Open that in. Okay. Don't say about him. Ntoleranto uzuzu lana uzuzu nolanya nke eji aka nke yana nke ebube ya wee nwekọ otu ndị dịka ike si nke o ji bụ ọbụnido ihe niile obodo onwe ya wee n'olu ozi eluigwe na-asị site n'ugwu a ngozi na-adị ndị onye nwe anyị. Mmụọ nsọ wee sị ka ha bụrụ ndị agọziri agọzi n'ezie, ha wee sị na ngozi ọdụdụ niile ha dọgburu nwa n'ọlụ zuru ike, ịbụ eze nke otuto nke ọkpara Kraịst, ịbụ ọkpara ebi ebi nke nna m, imeresịrị ihe mgbu nke ọmụ na imere alaeze nke eluigwe nye ndị obodo. Ya nọ n'aka ndị Chineke n'otuto nke nna anyị kwere na ị ga-abịa ka ịbụrụ onye ikpe anyị. Ya mere anyị na-ekpere gị ndị oge aka ejiri ọbara gị n'oke ọnụ ya mee ka akụkọ ha na ndị nsọ gị. Amen. Ekpere Chineke.
no Magatanopia. There's no creation when Jesus is born. Temptations lose their power when thou art there. I need you, Lord, I need you. Every moment I need you, Lord. Oh, bless me now, my Savior. So
Thank you, Jesus. Esse Gabi Alu, pessoal.
say anything now.
Good, MC. Man! You give it, man!
I am
Uluofoegbu. The last son of Uluofoegbu is my husband. Yes, I lost my mom when I was young, but when I came into their family, she took me as a mother. She trained me as a daughter. She nurtured me and become the woman I am today. I'm proud to have her as a mother. And I'm happy that God kept her in my hands. Even till the day she passed on she was in my hands that very day when she gave up to us. But I'm happy that God gave her that grace to stay to 105 years. And she was healthy, she was strong. She promised me that she will not allow me to suffer. She told me that everything went well for this burial. And from the beginning of this burial till the end, God took control of everything, and I am happy to say that all the wishes of my mother-in-law, Uluofoegbu, Ogbuaka, came true. And I stood today to make sure that everybody that came for this occasion had the food and drink that she asked me to make sure that people will eat very well and also drink. And I'm happy today that people are rejoicing, people are celebrating, people have eaten, people have enjoyed what it means to give a woman a befitting burial to the glory of God. And I also want to thank this Almighty Elroy, the God that sees us, for preserving everyone from the beginning of this program to the end. I'm grateful to God Almighty. He has answered my prayers, and I say to God, who have done all this, may His name be praised. I want to thank my brother-in-law, Innocent Ogbuaka. He's my father-in-law. I'm proud to have him. I'm also proud of my own husband, Martin Emetuobieze. He has really shown, two of them has really shown commitment to make sure that this day will be a successful one. And I pray that God, who have used them to give their mother this befitting burial, will prosper them and will bless them and will give them good health to enjoy the fruit of their labor. They will not die young. As their mother left this earth at 105 years, they will live and see their children. They will be old. They will not die young. They will live and have good health. And peace will remain in their home, as my mother has always wished and always made it that everybody will be united. That peace will remain forever. In Jesus' name. I thank everyone that came for this program. May God bless everybody. May God replenish all their purses. My colleagues in the office, my unit head, my HNS, all of them that supported me, even my NAM officials, my NAM leader, God will bless all of them. And my HNS, Margaret, Mrs. Ogbuaka, Christiana, God will bless all of them. And God will bless everyone, even the photographer, everybody that came and supported us in this program. God will bless all our in-laws. The Obuni case, they really tried. God will bless them. God will bless the Mbano people. That they are our first in-laws. God will bless Ndumokrala. God will bless Ndembano. God will bless every woman being that made this program a success to the glory of God. My own siblings, I can't thank them enough. My friends, my church members, Mountain of Fire Miracle Ministry, I can't thank them enough. My choir group, my choir group, they really gave me the song that I love today, and I danced to the glory of God. All you saw today is all my mother-in-law's. She said, my daughter, don't cry. Nobody should cry. They should rejoice, dance. They're happy. Carry on for how many years? I didn't need him for any time. Till her own time of death, she told me the journey had started when she broke her leg, and it was a peaceful journey. But to the God Almighty, who have done this and who have made this program a success, all glory be to Him. Thank you, and God bless you in Jesus' name. Amen. Hi everyone, my name is Amara. Today was my grandma's burial. Today was a very emotional day. You know, she was a loving woman, she was a peaceful woman, she lived a good life, 105 years, and I'm her granddaughter. She usually calls me Ugoma. That was the name she gave me when I was born. So, and it was so sad that, you know, she passed, but she lived a good life, and I'm
glad that I was part of her life during her years. We thank God for everything. We thank God for today. May she continue to rest in perfect peace. Thank you. Action. To God be the glory. This day has come and gone. I give glory to Almighty God for granting us the grace to organize a good burial for my mother, as she wished that we should do for her towards the ending time. My mother was blessed with good health, long life of 105 years, sound mind, bright eyes. I have never seen something in my life. She's indeed a blessed woman. Her words of advice could take anybody to any height, and I assure you I will sustain the legacy of my mother. Now, I want to thank especially to my elder brother, High Chief Innocent Ogbuaka, and the wife. I want to thank especially my own wife, Mrs. Ogbuaka. All of them did marvelously well. I want to thank all the members of Master of Fire Miracle Ministry, all the Methodist Church, all the community people, all the whole of Onuekwuzunma, all various groups, forum, Onulube, Obi-Wan 8th grade, mention them. It was indeed a successful burial. I want to thank the media team, INNOSONTV. People are just wonderful. I give you people kudos. Thank God for perfect job. Thank you very much, sir.